ana m ekene onye ọbụla niile na-ekene Igbo niile na-asị na adịrị onye ọbụla na mma na ndị ọma njem ọ na-ekene m n'ụbọchị nke taata biko na okwu ajikwa wee bịa akwụkwọ n'okwu Canada na Ebonyi steeti na ihe onye obodo kwuru asị bụ na mụnwa ever since m mekicha vidio mụnwa chọzi itinye bụ ihe ọnụ mana nke a pụtago onyewe m onye ọbụla na-enwe nwanne nwoke 6 days na-enwe nwanne nwoke 24 hours mgbe na-asị biko na ọ nwe ihe m chọrọ ikwu regarding this okwu anụnwa because now sọsọ ebe ya ama n'Igbo nwere ike nga o nwere ihe ha ji ama aka bụ na ọgụ daalụ nwanne na nwanne mgbe ahụ onye Igbo pụtara sị na enwe m nke ọzọ nwekwa nke ọzọ nwee nke anụ nwee na-asị biko unu nwecha those things anụ Igbo anyị wee dị ka ọ dị unu nwecha those things on development wee wụla chịla anụ Igbo na-ataghịlị unu nwechara all those things ụzọ anyị wee dị ka ọ na kidnappers everywhere. O nwere akụkọ mere mgbe anyị nọ n'ugwu Awụsa o nwere one village na ugwu Awụsa mgbe ahụ ihe a na-akwụ verified story from a witness. O nwere mgbe ndị Boko Haram bịa na-egbu some people na their village n'ihe a n'ime Maiduguri ka na-agwa gị village nwanne na Maiduguri ịchọ jee jụọ ese ọ ịnọnecha video jụọ ese the chain na continue na ese ndị soja na so the whole villagers wee gada wee chepụta ihe obodo jiri ebilu kwụbacha ha n'ụzọ mgbe those insurgents na-achịata azụ mbudo ozu ndị Boko Haram na-achịatala azụ ha amaghị ihe bịa talisia ha aka akwa onye pụta ihe talisia ya aka they have to run for their dear life and they didn't attack that village again. Ha jezikwa ọzọ I'm not aware until nnọcha n'ugwu Awụsa pụta anụghị m na ndị Boko Haram ga na that village again. Kedu ihe ji Igbo anyị iwepụtakwa ike nga ha ji eme ọgụ wee pụta ka kidnappers gụ mana ebe ya afụzọ onye ọbụla bata na-anwụ ike ha bụ na nwanne na nwanne nwee problem o nwanne na nwanne nwee misunderstanding makpọ dị problem maka nwanne na nwanne adị eso okwu maka na eme ka mata na iwe nwanne adị elu n'ọkpụkpụ mana onye pụtazi ofilo na ka okwu ka o si dị ya mma onye megharịala sị na maka ego na-akwụ onye obodo ka o ji wee na-ekwu nka gị na-ekwu ya sị gị nakwa nwoke akwa agụzụ agwa ya anya m na iwu abụlụ nwanne ka onye na iwu abụlụ oyi ọ ndị Igbo anyị kasịrị content creating payment a na-eme online. Yoruba content creators they have been earning millions in it gba nkịtị na ka ha ji wee bụrụkwa dịka ha awụka number 1 anaghịzi ekwu nke ndị Hausa ekwu ha ejigwa egwu ka ndị India mgbe ahụ gụrụ egwu ha pepepe na their voice na-eme ka ego within them on a low key na-develop be ha onye nweta ọ na-abịa onye Hausa bụ ebe alụzile m shu mbọsị ọsị m nna na ihe a m fụrụ ọ na-eme ihe mgbe ọ na-akwa akwa yes ndị a na-ebugharị smotela ha na-akwa sị m na ihe anụnwa ha na-eme ebe akwụkwa maọbụ nọ Yoruba land na ndị ọsọte ya na ebe ọbụ na ọsọkwa ya n'ụlọ Ikoyi ọsọ chụbụ ya ọ drọpụ alụ gị mechi na mmadụ na-eres na nwa na wabe nne ya and he will not look back n'onwe ihe oluzu ndị Igbo ya mara ihe n'akụ ruo na amala onye kpalịa biko nenenu vidio ebe nwa dibịa anụnwa na-abalụ onye obodo mba onye hapụzi ihe ọ chọrọ ime ọ bịa tinye ọnụ n'ihe na-agbasaghị ya nwa dibịa ya na-content creator yes ekwugo okwu n'Igbo onye isigo n'Igbo onye Ebonyi steeti but onye obodo never insulted ndị Ebonyi steeti ọ bụ na iyi ekwu eziokwu na ọmụnụ play na that video play ya to the least the first video not the second one play the first one even the second one he never did the second one no si na na-eme apology in disguise play in the second video onye obodo never insulted ndị Ebonyi steeti ọ bụ na ya ezu ike na ezu ike wele ike unu ji amụ aka na 1000 bulia na kpolo onwunu pịa onwunu ka akwa enough of all this nonsense unu na-eme na social media nnekene m vidio ka unu fụ ọneze ekele m unu ekele m nwoke ekele m nwaanyị gesi na-anụ unu ma ọmụba ekwu eme dibịa enwere ihe na-ewu na social media eche nwa nga m wetara m fonu m sị m na-egodo ihe na-ekwu na social media
wee bụrụ gị na wụrụ nwa mgba nsị ọwụ, nwa small idiot ọwụ bi na rented house asị ọwụ onye obodo ka asị ọwụ gịnị lechara a whole full state. Nya kọntentị ahụ ị na-ekreti ị na-eme ọ dị ka ọgwụla gị n'isi. Amadị mma ma asị ma ọkolos ka ị nọ ka ahịa ka ị na-ese, ka obere kolaid ọ wee jiri gị mee na kọmpani na-emepụta rice ọfụrụ a ka ejiri fesi gị mara ma ga-ere ọ ya na-ebu gị isi ka ọ ego ọwa na-akwụ gị na soshal midia. I don't know. Ilechara full steeti nwere men nwere pipụl menwuli ife zoro ezo, ọ bụrụ gị bụ a content creator n'elu jibedi afọ sef na-enwebeghị ihe ịchụtara ajie ka na obi pụta na soshal midia si na ndị Abakaliki mekwere gị nke a mee gị nke ọzọ. Enwere ike mee ụfọdụ n'elu ụmụ na amara ama Abakaliki person. Ahụ m onye Ebonyi steeti, agbanyeghị n'Imo steeti ka m na Imo steeti ka m bi eme ife na a na-akpọ m adreesị mgbidi, abụghị m onye mgbidi, but they know my value, they know my worth. Onye obodo ka a na-akpọ gị gịnị? Ozi nke si from me direct. Ọ bụ na ịmalụ onye na-agwa gị bụ ekwu eme dibịa, ị ga-ajụ ese m ọfụma aka ọlụ gị. Ma ahịa unu nọ na Anambra epetogharị ọgbasakwa m adị m etinye ọnụ, ma ihe egwuregwu unu niile na-egwu. Mana ihe m na-eme ka ị mara bụ inweta this message ya, share ya till you get to that small idiot. Amadị m ọdịka o nwere ego ọjọọ kpata aka ọfụrụ na-ebu isi. Ebonyi steeti ị na-akọjọ, ị na-eri from Ebonyi steeti, a na-akpọ gị show die, ị na-eje dị enweta ego, ị na-emekwa content gị with some ndị Abakaliki. A full state nwere men nwere different calibers of human being, different calibers of men. Ka gị m otu idiot bụ afọ nsị pụtara asị na ndị Abakaliki amaka ha asị hu onye ka ịbụ dị, onye ka ịbụ dị. Ya anyị lechala onwe gị anyị fụrụ onwe gị n'ili juola afọ for the whole Anambra steeti ka ọ gịnị asị ị na-afụzi onwe gị asị big guy. Ọwụ na ego ka iji ka ọwụ gịnị ọ gaghị ịṅụrụ ihe ka isere ese. Ọ dị ka o nwere ihe emere gị introduce ọfụrụ na touch your brain. After m mechara vidio m eso gị na peji gị ka m nwee ike tag ọ ga-ata gị. Adịghị ọbụla nwetara vidio anyị bụrụ onye Ebonyi steeti bụrụ onye Igbo mana na nkewa adịrị mma ifọda this message ka olu tie ntị ọma ịmara ihe ga-enyelu gị aka 24 hours ka ị pụta public apology nke abụghị ka ị bịa pụta bendi okwu or else mụnwa ga-ejigodi nke m nwere chụba gị. I'm not threatening you, but for gị wepụta na social media filie na ị ga-awụnwu ndị Abakaliki niile na ana ọ gị ga-ewere ala zere mmiri. Empty bus na they make noise. Say Ebonyi people no they show themselves. You know me say they no get what people want. Etontinala. Emara na nnukwu ife dị na Ebonyi. You better be careful. You better be warned. Ịchọ ije onwe gị agbaga mbọ. Ịchọ ije onwe gị agbaga mbọ. Ka ịma ihe ga-apụta ya n'ime. Nya ka inwebe followers ọ ka inwebe viewer. Amasị ahụ niile unu osiri nga ahụ emesi na egwuregwu anyị na-egwu. Ịchọrọ ibupụta onwe gị igwusada a full state egwuregwu. Oga, don't you know you want to use your life to play with the fire? Ihe nna agwa gị bụ ịmala onwe gị and you value your life and you value yourself. The whole Ebonyi state ahụ ịkpalị pụta plane yọọ mgbaghalụ. Amadị m ji ego ole ịtara nyelu gị moral nye gị moral ịpụta sị ndị Abakaliki emeka nke ndị na anyị na-akọjọ ndị Abakaliki asị n'ilu jugo afọ esidabeg eji ebe onye who are you? Ọwụ ego ka iji ka popular ka ịdụ much ole na ihe na-ebu gị isi ọga kwa ahịa ka ibido na-agba ọfụrụ. Ọ bụrụ na ahịa ka ị gbalụ, ọ bụrụ na ahịa ka ị sel, I believe by now you don't clear for your eyes. So ị gị na-apụta na-asị apology to the whole Ebonyi people. Ebe ndị silokwu ebe ndị pụta publicly
or else Ebonyi ahụ is going to force you to make that apology. Every feeling on what you head in Ebonyi, it just let you if you can come out. Eko bande Ebonyi ni Europe. I go to know what you head in Ebonyi and Emalo. Sika di slow way. Iwe to zima. Meya ko loya te sino mu abe ko medi agwalia. And more no when 24 hours. More put a make public apology. More with this message. Oga man ihe a na-akpa na ntị na ji akpa n'anya ya bụ ihe ngwalụ gị ya dịrị. Ekenekwa m onye ọbụla niile na-asị na Ili Igbo niile mma na-asị ebe onye nene vidiyo anụnwa na-eshare kwa this video na subscribe kwa na like kwa na this channel na like this page una ghọta maka don si luza by na nwanne ya enwe issue amawa aka challenge be you na challenge for what make your message known na asakwana na nkịta na-agboja ada ata alụ. There's a way you make statement and more da. Ebe ụmụaka nechara anya kpalia kubana na social media. Onye ka ịgba ihe akpọghị iyi, onye ka ịgba ihe akpali gị. Akwa onye chepụtara onwe ya ọkpa n'ezi ka ewu, akwa onye hapụrụ ọgọdị ya n'ezi ka ewu na-ata. Mmekwa onwe obodo nwere ike mee video na-akpalizi aga asị individual si na akpali ya gị. Onye obodo made a statement si na kita anụnwa onwe ihe na epụtasị onye Ebonyi steeti kita nna n'ihe anụnwa ime discharge anụnwa ilesi m adịrọ mma waji lesi m fake a ọ sị na-akpali bịa ị na-asị na ndị Ebonyi na-ele fake ị na-asị na ndị Ebonyi na-ele nye mana ọnụnwa ya emepe ọnụ buru ụzọ kpọọ onye ndị Anambra ndị ọgwụ ego. I don't know why ya ka bụ ofu ihe ahụ ofu mmiri ka na-asụ n'ite ahụ. Ekwu m ya sị na onweghị obodo nọ na Igbo na-enweghị ihe eji akpali ha mana ọjọọ so onye pụtakwa ọzọ nke ya. There are some things that shouldn't worth your attention in this social media. Biko onye ọbụla baa n'ụlọ biko dodo ekwuchakwa m kwa ha m n'ọnụ ka m nwere mgbe ọzọ.